Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Anyị ga na-eje na-abata. Ngwa anyị ji eko agaghị aka anyị. Anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa, anyị ka nọ na nnyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ oge Chike buuru ndị ezinụlọ ya wee tinye isi n'ụzọ Agụata. Ka ha ruziri Agụata, obodo jupụtara sọ mmadụ, maka na ndị gbatara ọsọ karịrị ndị nwe obodo. Chike wee kwụsị ụgbọala ya n'otu akụkụ, wee na-eche otu ya ga-esi wee nweta ụlọ ya na ndị be ya ga-ebi. Chike chekatara wee binie, wee kwuo n'obi ya na ọnụnọ ọ nọ ebe ahụ enweghị isi, maka na mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. O wee binie wee gaba ịchọ ụlọ. Chike gagharịchara chọchaa ụlọ, mana ọ hụghị. Nke ọbụla ọ bara, asị ya na o jula. Nke ọbụla ọ gara, asị ya na o jula. Chike wee mesịa wee chighaa azụ ebe ọ kwụsịrị ụgbọala, wee mesịa buru ndị be ya wee gaba n'ụlọ akwụkwọ ebe a na-anabata ndị gbara gbatara ọsọ agha. Chike nwekwara isi ọma wee fụ otu akụkụ ya na ndị be ya ga-anọ. Chike wee kpọrọ ndị be ya na nne ya wee gaa n'otu akụkụ wee nọrọ. O mesịrị butuo ụfọdụ ngwongwo ya dị n'ụgbọala. Ha nọzi ebe ahụ, ụmụ ya wee bebe akwa agụụ. Ada wee gaa bute garị o mere tinye n'ụgbọala oge ha na-akwado ịpụ, na ofe o bu wee bịa. Mana oge o butere ofe ahụ, ofe ahụ agbaala ụka. Ndị Igbo sị na ahụghị ka e mere, eme nke a hụrụ, maka na o nweghị ihe ha nwere ime. Ha wee rie garị na ofe ahụ otu ahụ. Otu a ka ha oge ha risiziri nri, ha ahụghị mmiri ha ga-aṅụ, ma ya fọzi nke a ga-eji akwọ aka. Ada wee buru iko wee gaa rịọba arịrịọ mmiri. O mesịrị rịọta mmiri wee weta, ya na ndị ezinụlọ ya wee ṅụọ, wee kwọọ aka nri ha riri. Chike mesịrị nọrọ n'otu akụkụ na-eche ụwa ya. Chike nọzi ebe ahụ na-eche ihe ya na abalị ahụ ga-eme, maka na ọ hụla anwụnta ebe niile, wee na-eche otu ha ga-esi wee rahụ ụra abalị ahụ. Chike mesịrị binie ebe ahụ sị ka ọ gagharịa, maka na ọ sị onye gaa obodo, ọ gagharịa n'obodo, mara ihe na-eme n'obodo. Chike biniziri wee pụọ na-akpagharị. Ọ na-aga, mana o nweghị ebe ọ ma ọ na-aga. Ọ hụrụ ọtụtụ ihe n'ụzọ, ma ndị na-agba anya mmiri. Chike mesịrị nachigha azụ, nakwuru ndị ezinụlọ ya, wee sị ọ bụrụgodi na o meghị, na ya ga-ekene Chukwu, maka na ya na ezinụlọ ya zuru oke, na o nweghị onye a chọrọ achọ n'ime ha, na sọsọ na ha zuru oke bụ amara Chineke. Ndị be anyị, aga m akwụsị ebe a. Cheta sonyere m ka anyị chọpụta kene ihe mere n'akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ọ ga-adị oge ọzọ, ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Ndewonu, ka o mesịa.